Afịọlụ ili ji ọ dị ka Thanksgiving mgbe anyị na-echeta ndị nna anyị fa ndị mbụ na ndị egede ndị buru anyị ụzọ ndị zụtara anyị ana ndị nwe anyị nụ ọ ife anyị na-eme maka nwata fee nna ngọzi dị ụlọ nna wee luo ya aka ndị be anyị si na ịkpa n'isi na-aka mma karịa ije na mmụọ n'ọkwa na ịkpa n'isi icheta ndị nna ọfụ icheta ebe isi wee bịa ụwa ọnya ọkwa na ịkpa n'isi na onwe okwu ọdịnala karịrị elu eze nwa Nnebue eze yim Nwokeke yes onye kaba eze Orumba ya onye kaba eze Orumba nna anyị na-ekwe eze Ọtadike ya nna anyị na-ekwe
eze nna ukwu eze nna ukwu nna anyị eze agha Igbo ọnwa atụ egwu Oriaja Ọhamadike eze agha Igbo kwa yes eze agha Igbo nọmba 11 eze agha Igbo na-ekwe nnukwu nna anyị ọnwa atụ egwu Oriaja Ọhamadike ọnwa atụ egwu Oriaja Ọhamadike nna anyị na-ekwe nna anyị ọmụ dala ọfịa ji akụ dala ọfịa ji akụ yes dala ọfịa ji akụ na-ekwe nna anyị ọmụ eze okwulu ome nna anyị eze okwulu nna m di m anọsi ike nna m ụlọ osi igwe di m anọsi ike ọmụ di m anọsi ike Okeke mkpa anwụrụ Okeke mkpa awụrụ yes Okafọ ọdụ enyi Okafọ ọdụ enyi yeah Okafọ ọdụ enyi yeah ọkwa jubili yeah nna anyị ọmụ dala Okafọ ndebe jubili kwa yeah nna anyị ọmụ dala igwe uche agwụ dala igwe uche agwụ nna anyị ọmụ okay ọ nọ na-enyo onye kaba Didi onye merukwe onye bụ ụzọ wee kpee ego iwe na ana mkpa ọka ekwenye ka anyị na-echeta ụlọ na-amala ụlọ nzukọ na-amala anyị nzu anyị na-agbala ụlọ egbe ofu onye ha anụ ụdị egbe ofu onye anyị anụkwa mkpọtụ anyị anyị adị ejela obodo na-anala obodo ife mere ụlọ unu ji wee dị ebube emekwa ya nwa ụmụ ụlọ anyị adịkwa ebube otu anyị gọdị otu a ka ọ ya adụo ọnya first 7 Asino jaluko, eko yendo, asino jaluko, eko bendo, akoyo yo, asino mano jaluko, asino mano, ayogi keifi bere, eko bendo, anyway. Tobe Osigwe Nwale Peter Osigwe eji Colonel mara tolitere ọ bụrụ na ife ọ ya alụ ife ọdịnala and anyị n'anya ka ife si aga n'ebe ọ nọ ịmara na ọdịnala dị ya mma maka Tobe tụ na-enọdụ ọ gwaghị otu ịmara na otu mụnwa sigodu na mụnwa ya bịa ebe a ndị ebe a azụọ m ụkwụ wee jewe n'ọba ebe a ka ife ya eme emedo ilekwu anya otu esi ọganaize ife na ife onye ọhọsọsọ na-eme ọdịnala ọ ọgụrụ akwụkwọ mara ụzọ asị anya jebe ọ na-eje asị anaba ọ na-ana. So we are very proud of
Tobe. Mụnwa in particular, I'm very proud of Tobe. Mụ na nna anyị bụ His Highness Obi George Onyekaba kwadobu na anyị abịa ebe a, but unfortunately for an unforeseen circumstances o mee na nna anyị jere nwe obere travel and he's yet to be back. Ọ bụ ya, I would have been in company with nna anyị to this place. So njesi akịta eje mechisi afịa ọlụ with Igwe Nnewi na Obi ndị ọzọ. I will now come back here. So I wish Tobe Osigwe n'eziokwu ahụ ejiri mara nne pụtakwara ife n'ebe ya nwa nọ, wee na-asị ya biko ya gosikene ife na adịsị ọdịnala nke ya nwa bidogoro, maka inere ka ibe niile si edo ịma na ife do and ife dị n'ọdịnala nke ezigbo nwanne m eziokwu ọdịnala gị mma ebe ọ Igbo si eme anyị si na omenala be anyị ya ananata mana eziokwu onye amụrụ n'obodo usoro obodo na-eme ife obodo na-eme anya ruo ya ama anyị kwuru n'ọsọ ikolo mmụọ ọnya sịrị anyị gbakọ anyị wee gbakọọ maka ikoro si na omenala Igbo ya anachighata n'ozuzu oke tupu Igbo si emepu ya na mbụ Igbo siri nke onye chiri ya na ego ya selu ụbọchị nke taata ọ ya esikwalụ ife niile Nnewi ji wuru Nnewi ya agbakọdụ ka ihe riri ike ọnụ nwega aṅụrị ọnụ gbara Nnewi ji ga ịnọ taa eze ọnụ taata wụ aṅụrị ka anyị bịara igwe ka anyị mee mmanwụ dịka Nnewi si emebi ya na mbụ elu agba ọtụtụ iwe atụtụ mana ya mara ezigbo agụ ewu mbụrụ ahapụ isi aka abụ ụlọ Thomas Abudo elu agagharị ya bụ onye ọcha dịka agbapụ anyị anyị mana egwu na ya ebido anyị ọdụbe na-eturu fa n'ọdụbe anyị dịrị anyị omenala Igbo ya ikolo mmụọ si na ọ ya ekpuchikata omenala bụrụ ekeresi ada egwu na ụfọdụ ụmụ okorobịa na ụmụ agbọghọ ijere akwụkwọ bido ime ka Igboro omenala Nnewi ejikọta n'ozuzu oke agụwa jikọcha egbuola anyị n'afọ onye ọcha anyị ka niile egogololo mfom anyị wee gbuo na ọya ede n'oge anụ ha anya na omenala be anyị ga-abịa n'ozuzu oke ka Igbo dụkwa ka Igbo si adụ ka ibe dụkwa ka o si adụ olu ọ na-eri ji Nnewi wa afịa ọrụ Nnewi anyị ka niile abụkwa n'ozuzu oke mee ka esi eme onye jide oji asị ya na o buru ife ọjọọ n'aka onye jide ọjị ọ bụrụ ife ọjọọ etu azụ asị ọtụtụ abụọ ọ gawa ife anyị ji gwa nwunye Igbo ife na-echebe anyị n'oge mbụ torela anya wee nwunye Igbo bụ Igbo
maka na nwata bụ nna ma ndị ichie ọ na-aga n'anya ikolu ike ebe n'aka ana m afụta unu na-ete aịzepụrụ ga na-eme ndị ikolu ike ebe n'aka ka na-eme a na-akwadobe ewu nchi anyị na-echeta ndị nna anyị fa anyị na-echeta ha n'ụzọ ọdịnala n'ụzọ ha si ka anyị si wee na-echeta fa Afịọlụ wuru ili ji ọ dị ka Thanksgiving mgbe anyị na-echeta ndị nna anyị fa ndị mbụ na ndị egede ndị buru anyị ụzọ ndị zụtara anyị ana ndị nwe anyị nụ ọ ife anyị na-eme maka nwata fee nna ngọzi dị ụlọ nna wee luo ya aka anyị cheta ndị nna anyị fa ụmụ anyị ha ewee cheta anyị aka nri kwa aka ekpe wee kwa aka nri n'ọnya akwụkwọ n'ife anyị na-eme ndị be anyị si na ịkpa n'isi na-aka mma karịa ije na mmụọ n'ọkwa na ịkpa n'isi icheta ndị nna ọfụ icheta ebe isi wee bịa ụwa
nya ụkwụ n'ịkpa n'isi na onwe okwu ọdịnala karịrị elu ọdịnala amaka ọdịnala wụ ntọ na ana onye luo ya kpaa n'isi ya cheta na o nwere ebe o si alụọ ebe isi ka ihe emegono ihe ada awachi maka ebe onye biko ọ na-awachi ebe isi ka ihe ada promote ebe isi ka ihe alike ma ọdụ mma ma ọdụ njọ nke a dụrọ nji ị na-ewosisi ya ndị dị mma ị na-emegono ị na-ebupụta ka ụwa wee fie maka ife onye nwere ka o ji ya n'aka n'okirikiri ihe afọ otu egwu dị iche iche mmanwụ dị iche iche ya agba n'ụbọchị nke taata andị isi ikele mmụọ ọchịmaka ewere emechi afọ ọrụ n'ụbọchị nke taata
Aí já nem deu um pouco alto, aí na prisão. E lá é a capuga moto. Aqui para o lado, para o lado. Vamos para o lado. Anapulugo, mami botidia kupe, narinda, udu de pomuni na kuna factory na dichicha, and they will even part to region. We the mamu can represent, mamu na takita anapulugo. Pico, ode pagri moto pico viaja la capico. Oh, pico.
Mama Igbo jide otepele anapụlụ ugobele ọgọ na-abata
maka people amara ihe gbasara mmanwụ unu na-anụ maka nnukwu mmanwụ ọdịka onwere ajọ ife dị n'iche ife a bụ Igbo culture ka ọ bụ ife a bụ mmanwụ ndị ebe ọchịchị eje mba mmanwụ ndị ebe ọchịchị eme ọnụ unu na-anụ na mmadụ ọ dị n'ụdị nke na ọ dị ka anụ a na-agba atụ na ọ dị unik n'ụdị nke ọnya bụ atụ ede ọchị mmanwụ ndị ebe ọchịchị eje mba mmanwụ ndị ebe ọchịchị eme ọnụ ọnya na-abanye n'ọgbọ ka o jebe n'ikpere mmụọ onye atụmatụ ọnọdụ n'ụbọchị nkịta atụ ebe ọchị ka anyị na-anabata
nne custodians ọdụ adọrọla ebe n'ala Igbo ewee nọdụ ebe ọ nọ asị Chukwu dobere iwu asị Chukwu dobere na arụrụ nne na arụrụ nne biko ụlọ ekelu ebe ọ nọ n'ọgbọ redio agbapụta na-abata o gbara gbara ọ na-achọrọ anya si ebukọsịrị ebukọsị dọkụ agbata na agbapụta ụlọ abatara n'ọgbọ Aịtụkwu ka a na-eme Aịtụkwu ka a na-eme eyi ọgbọ ochie ọgbọ ekwochie ọgbọ ekwochie ọgbọ ekwochie ọgbọ ekwochie nwayọ nwayọ nụ biko gaanụ na nkọkọ ọ gaanụ ọ ya abaghị ncha ndọkwa nwanne ka agba eziokwu ka a na-eme eziokwu ka a na-eme ọ na-ebi ikolo mmụọ na-ebi eziokwu mgbe ọ ga-aka anyị nọ n'ụbọchị nke taa ka ọ na-akpọtụ agaba ebe nọmba ibe ọnne na-abata n'ọgbọ ọ bụrụ na agụmacha apụta agaba na-apụta n'ọgbọ agaba nọmba ibe ọnne na-apụta unu na-elekwa mmanwụ nke a unu apụta na ọbụ ndị n'ozi nke akwadochara ya kwado n'ụzọ pụrụ iche onye nchapụ unu nwọchụ na abụ na mmanwụ nke a mapụrụ mmadụ egwu akwadoro n'ụzọ pụrụ iche agaba nọmba ibe ọnne na ihe ara n'ọgbọ Mmadụ nọ n'ọgbọ awụ na-atụ aka ọchị gafere ha na bụ na abaịra bụ na abaịra eziokwu ka a na-eme eziokwu ka a na-eme eziokwu ka a na-eme oke mmanwụ oke mmanwụ oke mmanwụ ọchị na ọchị na mmanwụ niile a na-afapụcha ndị otu egwu fawara aga ọdị sekuriti kwuru ma na ụgbọ ọbụla tait na sekuriti siri ike maka ibu n'obi ịgba aghara ndị sekuriti akpọrọ ụlọ nkọ kọdineti n'obodo ahụ ka ndị ọkụ na-egbu ọwụ ma agabagaba ma anyị na-agbacha ahụ ka ọkụ na-egbu abalị n'ọgbọ ahụ ka ọkụ na-egbu ahụ ka na-abata biko onye ụlọ kọdineti ekwere ndị sekuriti n'ọgbọ anyị agabala dịka ego mmadụ na ma rụpịa mmadụ mfe onye ụlọ chikwa ọka ihe mmiri idebe mmọnwụ ebe a na-ahụ osisi oke ebe aghara akpa apụtaghị n'ahụ iwe gbakọrọ oge ukwu ahụhụ ka ndị ọkụ na-ekwu ọbụrụ na gọọmenti dọkta Abacha apụta ahụka ọkụ na-ekwu agba ahụka ọkụ na-ekwu agba Ìjọlẹ̀ ụmụaka nọbụ n'ọgbọ
ijele ụmụaka nọkwụna ọgbọ ọnwụ na awụ kabacha apụta ọmụmụ dị ebube ọ bụrụ na mmanwụ niile a na-abanye unu a na-enene mmanwụ dị iche iche Nnewi jipụrụ Nnewi Igbo ji dị ebube unu ọ bụrụ na mmanwụ niile a iche iche na mmanwụ niile a akwadoro n'ụzọ dịgasị iche enwere ndị nwegasịrị atịmatị ya ha dịcha iche iche enwere ndị toro ogo enwere ndị toro mpe ụmụ nwachi ọ na-abụ na Hey,
bronco. Double card bronco. Banana bring you up. Only have a little bit of white to do not have. I'll put you to Odukokola no anoro yo iye ni senitena ndupu na bike norimili iye ni senitena awani tazu kan rego yejipu iye ni senitena ukwu na-eje wala wala iye ni senitena anya na-aga wa n'ọfụlụ iye ni senitena nwokenye nọ n'ụlọ egwu amụọ n'ọbụ iye ni senitena How
Okay, now.